Ndị be anyị, ya gaziere nwoke, gaziere nwaanyị, ọ kachasị ndị ESN. Ihe m jiri bịa taa bụ okwu ntụgha obi. Ekpe n'ụzọ gaa o. ESN. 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 Nri mkpụrụ obi m tata bụ kedu ka esi achụpụ onye na-agwụrọ m ọgwụ ma hapụzie onye na-emere m nsi, onye na-achụpụ onye na-eche m nche, ya bụ bodyguard n'oyibo. Ọ chọkwara m ndụ maka ọbịa ga-egbu mgbu onwe ya, abụghịkwa n'ajọ ọgwụ n'ala Igbo. Ọchọ nke ya anaghị enwe iro. Jide nke gị ka njide nke m ka anyị chọrọ. Onye mụtara nwa baa ya, nke m dịrị m ọsị nke onye fuo, ka anyị were n'ire gụọ ozi anyị ọnụ, maka na onye aghọgburu ka a gbara. Ekpe n'ụzọ gaa o. ESN. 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 Ndị ọma na-ege ntị, ihe a bụ egwu m ji ekele ndị ESN. Ka m were ohere a kọwaa ihe mkpirisi afọ a bụ ESN pụtara n'uju. Ihe ọ pụtara bụ Eastern Security Network. Ndị a soro maka ichekwa ala anyị, ya na ọdịmma mụ na gị wee biri n'ime ọhịa. Igbo bụ Igbo, achọrọ m ịtụpenye unu azụ na-esimoru. Ihe mere ndị ESN ji wee bido bụ na ndị omekome bịara biri n'ime ọhịa, were si ebe awa na-emebisi ihe a kọrọ n'ubi, na-ebere mmadụ isi, na-atụburukwa ụmụ nwaanyị n'ike, nke a na-akpọ tụburu ụtọ. Onye ndu Maazị Nnamdi Kanu wee buru ụzọ kpọkwuo ndị na-achị achị na mpaghara ọwụwa anyanwụ Naijiria. Ndị a na-achị achị bịa kpochikwa ntị ha, nke ahụ abụrụ ihe tụfie akwa, maka na ọkụkọ anaghị emechi anya ma egbe bịa iburu urem ya. Onye ndu were wepụta ndị otu a wee sizie ha, dịka ihe niile tara n'abalị si bụrụ anwụnta, etu ahụ ka ihe ọbụla ha fụrụ n'ime ọhịa ga-esi bụrụ bushmeat. Tata, nne anyị na nna anyị ejechighala n'ubi ha, ụmụnne anyị nwanyị arụbazi ọrụ na-atụghị egwu. Na njedebe, ana m ayọ ka onye ọbụla soro m kelee ndị ESN wee sị ha, ọ bụkwa unu nwa aka a agụba agụtaghị, ọ bụ ndị iro gụrụ. Ndewonu. Ekpe n'ụzọ gaa o. ESN. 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 Ekpe n'ụzọ gaa o.